Goya. Goya. Okay? So today I want you to practice reading out loud. Whatever you see on the screen, read it out loud to yourself. Okay? And answer the question at the end. Okay? Ngwanu, ka anyị bido. Ndewo. Goya. Read it, please. Kee ihe iriri taa. Well done. Kee ihe iriri taa. What did you eat today? Okay? Kee ihe iriri taa. Ngwanu. Eriri m. Gwazia m ihe iriri. You fill in the blank. Eriri m. I ate so and so. Okay? Eriri m. Gwazia m ihe iriri na comment section. Okay? Tell me what you ate in the comment section. Eriri m. Ngwanu ka ọ dị o? Ka ọ dị jisikwa ike na-asụ Igbo.